n'ala Igbo ndị na-akpa agwa ka ndị Fulani ha na ndị ebe a ndị ha na-enweghị ha ji ihe ya kpọrọ ndị Ebonyi steeti ibe isi anaghị ara ha ndị Ebonyi njinji bịakwara wee jie kpọmkwem na Ebonyi steeti na obodo a na-akpọ Ọsọ Eda na kansụl Eda ka Ida nke steeti Ebonyi na ndị Amasiri nọkwa na Ebonyi steeti a na-azụ ala ebe mmadụ eme isi a na-azụ ala ebe ma abịa n'ala Igbo ndị na-akpa agwa ka ndị Fulani ha na ndị ebe a ndị ha na-enweghị ha ji ihe ya kpọrọ ndị Ebonyi steeti ibe isi anaghị ara ha ndị Ebonyi and ọwụcha Ebonyi niile o nwere part of Ebonyi they are still living in barbarism as in ịcha mmadụ mma n'ụlọ anaghị ara ha ahụ they can chala gị ma n'ụlọ ọsịsọ they don't care. You know, they don't care. It's a terrible situation. And the governor of Ebonyi State, Achuala Ndieze, Obudunda, Lekwedundo and appoint in a commissioner and the SA and the PA, Joshua Hanono, because they cannot to bring peace in their community. So what are they doing in government? But that will not stop there. Can we lasting peace? This particular land dispute at Talang Probe in the matter too much in Ebonyi State. Okay, unu anụgo ife nọ nso banye nọ nso nkwa kwuru maka ndị Ebonyi steeti na a na-aza ana na ebele mmadụ isi. Ma the reason nji eme this video bụ na m afụgo a lot of our people bụ ndị Ebonyi obodo ọma, Ebonyi nwere evu nwee mfụ Ebonyi na-emesikwa ife ike, the South nation or something like that. Nwere afọ a na-akpọ because ọ nnukwu eji malafa. So mana the issue ebe a bụ the way nso nkwa ji wee kwuo okwu a, they understand me, ama m na ọnya bụ ife na-esen but onye ebe aba anya tinye mmụ ya n'ọbọ, they understand me. Nso nkwa, I think you owe ndị Ebonyi apology because ayarazi eji because of one community mere ife, generalize ya ndị Ebonyi, even though na-eme the video, you are trying to correct that and mana ikwupugo that na achọba ndị na-eme ka ndị Fulani ịghọtago nọ ndị Ebonyi steeti. So ya ama m na ịmakwa na okwu afọ nwe ka ọ dị onye ahụ ka iji wee mechaa wee tinye na ọ bụrụ ndị Ebonyi niile na ịghọta na because o doro mụ na gị na-aba anya ịbịagoro na Anambra steeti na o nwere oge agụrịrị na ụmụlele n'ụlọ ọgụ because of ana community land bandere asịrọ talishi a lot of them. Do you understand me? Abịa na Ebonyi steeti ahụ nwekwe part ka na-eme ife bụ na fejiro bandere fana na fe egwu mana ọ bụ mụnwa bụ gọọmenti ndị community land ọbụla emegidere wee nụba ọgụ na ya na mpụta ebe ahụ esizie m the land chọọ ofu ife for public interest lụọ dị ya onye ọbụla na-abịa na ịghọtago. So nso nkwa ikwuru okwu a mana o nwere side ikwutecha ya because if I bịa tinye ndị Ebonyi steeti ọ bụla ndị Ebonyi steeti niile ka na-ebi ụdị ndụ afọ, even though na o nwere part Ebonyi steeti ka bụkwa na ada ntefe ata na ịghọtago. So ọ bụkwa na eso na party afọ try ebe na ka unu amend the rest of certain things na ọkụ ụwa na-aga ka things na-echange na ịghọtago. So for my opinion, because Africa may promote and other agagale no so because of that statement. Yotana can